ọzọ Moisa Morning nwanne m, ụtụtụ ọma. ọzọ biko ka ọ kara anyị onwe gị anyị bido n'ọnya. Nna m ekene m ọha na eze. Daalụ sọ. Kenekwa Igbo niile. Daalụ. Kene Nigeria niile ka ọ dị ndel. Kenekwa ụwa niile. Maka na a sị na ihe dụkwụkwala ihe akwụdabe ya. Eziokwu. Ekene m ọha na eze maka na Chineke ekego ụwa wee jaa ụwa mma. Wee dobe ndị nọ n'ụwa ka ha na-erute ihe niile o kere ka ya. Dịka o si bụrụ na ọ bụ mmasị Chukwu n'ụbọchị tata na anyị ga-anọdụ wee kwuo ihe gbasara ndụ na ahụ ọkụ na ihe kpatara ahụ ọkụ. Ọ ya ka anyị nọ n'ụbọchị tata. Wee na-ebido afọ m onwe m bụ Chief Dr. Moses Nwannebuike Anagolu. Abụ m onye Ọsọnụ n'etiti obere agụ mana n'Ezeagụ Local Government Area bụ onye Enugu steeti dị n'ime Nigeria. Ọ ya wa. Daalụ sọ. Thank you my brother. Daalụ. No. Biko ndị iyi nwere egwu anyị maka ọkịrị Mbawishi. Nwanne m ndewo. Daalụ. Ekelere m ọha na eze na-anụ olu m n'ụbọchị tata. Ebe ọbụla onye ọbụla nọkwana. Ọ bụrụ na ịda anụ Igbo anyị asụkwuo ya na bekee bụ oyibo, mana m ga-akọwagodi ya n'ụbọchị tata mgbe a ga-akọwazi ya ọfụma a wee kekweta ya n'oyibo ka onye ọbụla ma ndị na-anaghị anụ Igbo nụkwa ya n'oyibo. Ekelere m unu. Daalụ. Dịka mbido ihe gbasara ọkịrị mgbawa isi, ihe na-ebute ọkịrị mgbawa isi dị ọkọtọ, ọ dị mmeni. Ma nọmba 1 more especially ihe na-ebute ọkịrị mgbawa isi bụ ihe mmadụ metere n'onwe ya, maka na mmadụ nwere ike ije mee onye obi na-adịrọ mma ajọ ihe, ọ bụrụ onye na-eme ajọ ihe o mee ya ọkịrị mgbawa isi. Ọzọkwa dịka ibe ya, ọkịrị mgbawa isi nwere ike ibido site na ihe ọjọọ mmadụ mere mmadụ ibe ya, ma ihe iyi ọhụrụ ma ọ na mmadụ ya na mmadụ dị n'ilo onye ha sị kama ya ga-ahapụ ya maka ya ga-eme ofu ihe onye ha eme ya ọkịrị mgbawa isi. Ọ nọmba 1 ọkịrị mgbawa isi. Then nọmba 2 ihe na-ebutekwa ọkịrị mgbawa isi bụ ihe dịka ụmụ afịfịa ụmụaka na-esezi kịta, ọ na-ebutekwa ọkịrị mgbawa isi. Ọzọ dịka ibe ya kwa ọkịrị mgbawa isi na-abịakwa site n'ihe mmadụ rite n'ọnụ ya. Ọ ya wa. Dịka o siri dị, ihe ndị a bụ ihe na-ebute ọkịrị mgbawa isi nke aka ga-akọwagodi n'ụbọchị nke tata. Data ọkịrị mgbawa isi ahụ bụ ihe anyị maalụ maka ya dịka nna m si kụziolu m ya, maka ihe nna m ha na-emebu bụ ihe ahụ ọ ihe ọ kụziolu m gbasara ya bụ ọkịrị mgbawa isi. Aka kwere ọtụtụ ihe ndị ọzọ nka ga-agwakwa unu. Ọ bụla chọkwanụ ịma ihe a ga-eji mee ọ chọtụkwa anyị akọwala ya, ma ọkpọ anyị n'ekwentị anyị akọwakwali ọfụma. Ekwentị anyị bụ 070-367-81881. Ọ ya wa. Ekene m ọha na eze. Daalụ sọ. Daalụ my brother. Daalụ. Ọkịrị Mbawishi ọkwa na agwọwaga nwere ọghọm. Ọghọm dị n'ime ya bụ na ọ na-egbu mmadụ. Ọkịrị mgbawishi na-egbu mmadụ na ọ bụrụ na agwọwaghị ya, ana ọ na-emekwa mmadụ isi mgbaka. Ọ ya wa. Daalụ sọ. Thank you. Ndewo. Daalụ. Daalụ my brother.